Nze Francis. Nna m ekele m. Oji uru ejide agụ. Onye ọma m ya gaziere gị. Biko kedu ife mee tata? Tata bụ nnukwu ụbọchị na North Carolina. Ndị Igbo niile bi na North Carolina, ọkachakwa ndị bi na mpaghara the Research Triangle gbakọrọ taa ka eme emume ndị Igbo. Enwere a very big festival today iji were kụziere ụmụ anyị omenala Igbo. Ile anya ka esi were jike ejiji taa ọ bụ iji wee gosi ka ndị Igbo si eji ejiji ha wee nwee kụziere ụmụ anyị maka ọ dị na-awụ nne ewu na-ata ji ụmụ ya na-ele ya anya anụ m n'ọgụ a bụ onye isi ife mere tata. Yes, sir. Kedu the title enye kedu ọkwa ịbụ? Ọmụwa with the chairman of the Igbo Day Organizing Committee 2025. Okay. Ndị Igbo niile n'ebe a gbakọtara aka sị ka m haziere ha nnukwu mmemme a Chukwu emerekwana na-ebere anyị were tụrụ ugo mmeri wee wụrụ nke anyị. Ọgọ ọfụma eji m anya m wee fịa. Ya gazie nna. Mana anụ m na onwe ife gọvanọ North Carolina Yes. nya bụ ife mgbe m nụrụ ya. Yes. Obi ju m obi bụ m aṅụrị. Yes. Nwesị ka gị nwa jiri ọnụ gị wee kwupụta gwa anyị. Ihe bụ isiokwu anyị bụ na ndị Igbo n'ebe a gbaala mgbọrọgwụ. Anyị nwere ebu nwee mfụ. Ihe niile Igbo jiri dị ebube nọ n'obodo a. Ya mere site n'aka gọvanọ North Carolina pụrụ apụ ka anyị bidoro gbawa mbọ ka e nwee ike ịdị na-akwanyere ndị Igbo ugwu na North Carolina. Chukwu mee ebere gọvanọ ka ugbu a bata anyị gbakwa mbọ na-agakwa ya selekwa ihe anyị na-eme lewe ka anyị na-eme ya bịa leruo anya hụ na ndị Igbo na-agba mbọ n'eziokwu bịa kwanyere anyị ugwu. Tata ya nye ihe a na-akpọ Proclamation na June 14th every year ga na-abụzi ụbọchị a ga na-asọpụrụ ndị Igbo na North Carolina. Ọ bụ a special gift anyị nwetara ọ bụ nnukwu ihe ọma nyere anyị. So June 14th every year. June 14th of every year. Bụ Igbo Day na North Carolina. Wow, that's oh my God. Yes. Okay. So ọ pụtazi na every year na a ga na-eme mmemme a. A ga na-eme mmemme a maka na nkwado mmemme a bụ nnukwu ihe. Eziokwu. Ego imefuru wee kwado mmemme a karịrị akarị. Okay. Mana a ga na-eme ya otu ugboro n'afọ abụọ. Okay. Mana ihe a ga na-eme ụbọchị ahụ anyị na-akwakwara anyị ugwu anyị na onwe anyị ga-agbakọ kwakwara onwe anyị ugwu anyị ga na-ekele n'ụbọchị pụrụ iche. Ngwana unu mee ọfụma. O nwezi obere ozi ị ga-ezi anyị before emechizie? Biko ozi pụrụ iche m na-eziwu ndị niile gbara mbọ nyere m aka were rụọ ọrụ a. Ana m ekele ha niile n'otu n'otu. Ka m na-ekele ndị niile rụrụ ọrụ ana m ekele ezikwere ndị niile kwere bịa mmemme a maka na ile mmebe niile jupụtara na mmadụ. Yes. Ana m ekelekwere ndị siti ndị nyere anyị ebe anyị nọ maka ebe anyị nọ bụ nnukwu ebe e na-eme nnukwu mmemme na North Carolina. Mgbe Obama dọrọ prezident ebe a ka Obama nọrọ mee kampen ya. So mgbe ha nyere anyị ebe a ha nyere anyị ebe a n'efu anyị akwụghị ụgwọ ọbụla. Ha abịazie na-ekelekwe ndị Capitol Police ndị gbara mbọ chekwaba ihe niile mere ebe a taa ka ha chere na ebe a ha gwa helikọpta na-agbarịkwa n'elu. Helikọpta na-agba n'elu. Ndị Capitol Police na-echekwacha ebe niile ịhụ na ihe niile gara nke ọma. Mgbere na-ekelekwenụ ụmụnne ndị isi mba bịa ndị isi Virginia ndị isi Greensboro ndị isi ebe niile dị iche iche wee bịa na-ekele ha n'ụzọ pụrụ iche na ha nụrụ ngọgọdọ ndị Igbo na-agba ọkụ tọrọ ka ha wunye ọnwụ ihe ọma ka ọwụ ya mere anyị ji na-ekele ha si n'ụzọ pụrụ iche na-ayọkwa na amara iche ndị niile na-alata ka ha laa nke ọma mana ihe kacha mkpa niile wụ ka ụmụ anyị nwee ike mụta ihe na ihe anyị mere n'ụbọchị nke taa nwee ike na-asụ asụsụ Igbo na-eji ejiji Igbo were na-akpa agwa dịka ndị Igbo. Ndị Igbo awụ ndị oshi ndị Igbo a na-eme ihe ọjọọ ihe eji mara ndị Igbo wee gba mbọ. Adị mbọ a ka nna ya gwara ka ụmụ anyị doo anya na-agba mbọ ihe ọla ha na-arụ ka ha rụsie ike ka o were dịrị ha niile na mma. Na ana m ekelekwa gị onwe gị bụ videografa gbara mbọ hapụ ihe niile ị na-eme bịa taa hụ na ihe a gara nke ọma ana m asụ gbarakwara gị na mma. Ụmụnne anyị ndị vendọ niile bịara anụ ana m asụ Chukwu gọzie ha n'otu n'otu ndị niile rụrụ ọrụ a iji wee hụ na ihe gara nke ọma ihe ha bụ n'uche ka o mezuoro ha n'otu n'otu n'aha Chukwu Okike. Amen. Anyị ekene gị. Thank you nwanne Anyị ekene gị. Thank you nwanne gị. Thank you. Ọ dị mma onye ọma ya gaziere gị. Thank you. Don't know that I can be
Igbo State. Long live Maazị Sam Mbakwe. Long live Igbo State. Long live Federal Republic of Nigeria. Long live Sheikh Shagari. But I'm doing my job. You're busy doing what you do best. Yes. Nobody does it like us people on this planet. Thank God you. bless you, my brother, for everything you do. Thank you. Thank you. We see you and we see you. Every year, every other year, Igbo Day Festival.
And I every other 2 years. 2 years, I didn't. So, I in a year, more than on your line. The one, hello, to be very where you will do it by in the bank, you have your own. Say, When I gave me, and I will want to. I want you to show the way that you gave me. Always I gave my own. We are now going to go to Naruto. you say, Udo, Ọganihu, site na Shakrat onye nwe anyị. Amen. Ide Joe. I have Miss Madison Kilgore, and I have Congresswoman Deborah Ross, representative. She's here. They are all here to represent the governor and the congresswoman. They are part of our event today. Thank you. And they are going to read the proclamation now. Miss Madison Kilgore is going to read the proclamation. Thank you. Good evening and good afternoon, everybody. I'm Madison Kilgore, the Eastern Outreach Advisor, and I'm joined here today with Christina Espana, our Senior Outreach Advisor, and Daphne Moore from the Congresswoman's Office, Deborah Ross. It's a pleasure to be here today. I have the pleasure of reading a proclamation from Governor Josh Stein, and it reads, whereas there are thousands of Igbo people in North Carolina, some who have lived here for over 50 years, and whereas the Igbos are committed to preserving and promoting the rich cultural heritage from Nigeria, Igbos in North Carolina are encouraged to connect, celebrate, and support one another, fostering a strong sense of unity, bonding, and belonging. And whereas the Igbo community aspires to create an environment where their members thrive, traditions flourish, and their contributions to society are recognized and valued. Through their collective efforts, the Igbo community aims to inspire future generations to embrace their identity and to foster a strong sense of belonging and purpose with the North Carolina community. And whereas, in 2022, the Igbo North Carolinians established the non-profit Igbo Day Festival organization to unite and educate Igbo families and North Carolinians about Igbo culture, art, music, and traditional values. The first Igbo Day Festival was held on July 10, 2022. And whereas their vision to be a thriving community that not only honors and promotes the rich heritage of the Igbo people of Nigeria in North Carolina, but also serves as a beacon of unity, support, and cultural pride. And whereas the Igbos in North Carolina are involved in many charitable causes and have contributed to the economy. They have participated in elections and excel in various careers, including those working for the state of North Carolina and the federal government, thriving in fields such as education, entrepreneurship, law, medicine, including roles of doctors, nurses, pharmacists, information technology, and art. And whereas they have volunteered in local schools, adopted a highway in North Carolina to aid cleaning efforts, supported women's shelters and hospitals, organized food pantry drives, and participated in cultural performances at local festivals. And whereas Igbos in North Carolina are dedicated to ensuring the sustainability of Igbo culture by creating cultural awareness for future generations. Now, therefore, I, Josh Stein, Governor of North Carolina, do hereby claim June 14, 2025 as Igbo Day in North Carolina. Yes. And I'd like to present this to you and your co-chair. Thank you for having us. Thank you. Thank you. Woo! Thank God for these days. Thank you, Governor Josh Stein. We appreciate you. Christiana, Madison, Daphne, thank you all for coming, and thank you for making this day a very memorable day for our community. This day will never be forgotten in the history of Igbos in North Carolina. Thank you. Good afternoon, Igbo. Thank you for everything that you
Felicia, where is Felicia? I'm here. The most beautiful woman. I just want to say, I am, like you, a new American. I was not born in North Carolina. I was not born in the United States. And I work for the Governor Josh Stein. Because for the governor, people like me, people like you are important. North Carolina is better because you are here. North Carolina is better because Igbos are here. Yes. Yes. Can I hear everybody say yes? Yes. Thank you. And I have my amazing friend Daphne. Can you say a few words from Congresswoman Ross? Thank you. Thank you, my wonderful friend. Thank you so much. Okay, I'm turning right the wrong way. My name is, thank you, Ms. Harrison. My name is Daphne Moore, and I'm from the office of Congresswoman Deborah Ross. Unfortunately, Congresswoman Ross could not be here, but she does send her hellos, and she thanks you so much for everything that you do in the community, the impact that you're making. We do want to let you know, if you ever need assistance with a federal agency, whether it be Social Security, USCIS, which is immigration, Centers for Medicaid, Medicare, Veterans Affairs, we are here to assist you in any way that you need. Thank you so much, and Congresswoman Ross is definitely proud and happy. Thank you so much, everybody. For the national anthems. I again with 2 national anthems, and please, everybody, please, let's stand to our feet and be respectable. Audio fellow. We're going to have the national anthem first. I get puzo main national anthem in Nigeria. Eje shuzo manama fu manama. So biko ndi Imo State biko billion I got national anthem. DJ Noah. Nigerians all are proud to serve our sovereign motherland. Our flag shall be a symbol that truth and justice reign. In peace all bound to honor, and this we count as gain. To honor to our children, our banner without stain. O God of all creation, grant this our one request. Help us to build a nation where no man is oppressed. And so with peace and plenty, Nigeria may be blessed. All right. Thank you so very much. The American national anthem. Thank you so very much. You may be seated. Thank you so very much. Nice. Respectful. Thank you so very much. Our next program is the kola nut, but before we touch that,
I need to touch base with Indies and also Camera case. I'm not in trouble here today because I have a long and I don't want you guys to lynch me, even though I'm not any 3D big enough to hold my weight, so I'm not worried about that. Come here. DJ Noah, hear small music while I dialogue with this chief. And for our visitors, kola signifies a lot. This is a cultural thing. If you go to a Nigerian's house and you don't offer the kola, don't eat nothing from their table. That's just a quick advice. But as tradition permits, Imo State is hosting this event. So, according to culture, Agmenya Onyishi in Imo State, Ojure Diago, my own chairman, the youngest chairman, San Francis Igbo, I will give you this. Thank you. Cha ndị Igbo keleenụ. Cha ndị Igbo mụọnụ zọọnụ. Ọ dị na-awụ ochie dibịakwa ikiri ndị mmụọ aṅa ntị ebe ihe a nọ n'obi m anyị ga-emezu ya ka o si wee dịrị. Our visitors, please do not be jealous. This particular ritual don't hear English language. On that note, we have to respect our tradition and we must have to do this ritual in our tradition. This is the highest sacrament. Wherever we gather, if this is not present, there is no gathering for Igbo. That is a symbol of Igbo people. And today, we want to carry it out to its fullest. If you watch, when I came here, they gave me a plate of kola. At the middle, I found 3 pieces of the alligator pepper. The first thing I did was make it 4. They will say, if it's 3, that means we are stuck here. So I had to complete it 4 to complete the symbol of the week of the Igbo land. So to that effect, ndị Igbo onye chiri ka o chiri ya zere ụtara nwere isi nga ọwụla ndị Igbo zukọrọ onye isi ndị Igbo na-awụkarị eze n'ala Igbo. Anyị mara na anyị nwere ebu nwee mfo. Anyị na-anabata mmadụ niile n'aha ndị Igbo n'ụbọchị nke taa. Mana unu amarala na ọwụ mkpọtụrụ ibe ya. Ebe ọjọọ erule m aka, aga m eji ohere a buru ya bugere onye eze nke nọ n'etiti anyị taa bụ eze Alphonsus Ngwadom obi a na-ekwu nke mbụ n'amịrị nke anọ n'amịrị ka ọ gara ije ọjị ma gọziere anyị ọjị. Would you rate? Aga m aga n'ihu ịwa ọjị, ịga ọjị, bụrụ ịwa ya. Onye ọbụla nọ ebe ọ nọ, ya lewe Chineke okike nke ndị Igbo anya. Chineke kere ndị Igbo, nye anyị amamihe, nye anyị uchu, nye anyị agaramụkwụ anyị ji eje mba. Chineke kenyere anyị ndụ ụbọchị tata. Ndị Igbo ezukọtala n'obi gị. Anyị bịara be ndị obodo oyibo a na-akpọ America na mpaghara nke a na-akpọ North Carolina. Anyị nọ na be ha, ha nabatara anyị nke ọma.
ndị Igbo si ọ bịara be m abịawula m mgbe ọ ga-ala mkpụmkpụ apụkwana ya n'azụ. Ebe ha nabatara anyị na-asị ka Chukwu ka ichekwawa ha, ka ime ka ọchịchị nke ha ji enwe ike ihiwe obodo tata mbụ June 14th dịka obodo ndị Igbo na obodo North Carolina na-ezukọta iji wee nye gị ekele bụ Chukwu n'ịnọ n'obodo a. Anyị na-ayọ gị ka ị gbaa ọchịchị nke obodo a ume. Chineke, tata bụ ahịa Eke, ọ bụ ya bụ izu nke isi n'izu ahịa nke ndị Igbo. Eke a ga-eketere anyị ego anyị ga-eji wee zụọ onwe anyị, lekọta ezinụlọ anyị anya. Eke a ga-egboro anyị mkpa, chụọrọ anyị ndị iro. Eke a ga-ewetara anyị ala Igbo ka ọ dị mma. Eke a ga-eme ka ndị Igbo nwere onwe ha na mba niile. Eke a ga-eme ka obodo anyị bụ ala Igbo, n'agbanyeghị otu ndị iro si wee na-achụgharị anyị, ọchụ nwa ọkụkọ nwa ada, nwa ọkụkọ nwe nwa ọsọ. Otu ọbụla o siri dị, ụkwa anyị jiri bịa obodo a ka anyị ga-eji ala. Anyị na-ata ọjị, anyị ga-atata ndụ, maka na ọjị bụ ndụ. Anyị si na ndụ mmiri, ndụ azụ. Ọ bụ ndụ ka anyị nyere Chineke ekele n'ụzọ pụrụ iche iji hụ na ihe anyị kụrụ bịa obodo anyị ga-akpata ya. Anyị ga-azụ ụmụ anyị atụgharị azụkwa anyị. Ndị ụmụ nwaanyị anyị, ndị inyom anyị, ndị nyere anyị na-ayọ gị ndụ na mgbasi ike na ịhụnanya, ịdị n'otu, agamnihu, akụnụba, ọmụmụ, ihe ha ga-eji wee na-echekọta ezinụlọ anyị anya, na-elekọta anyị nwa bụ ndị nwoke anya, anyị nwa bụkwanụ ndị di ha, na-elekọta ha anya nke ọma. Na-ayọkwa gị Chukwu ebere gị nke ọma, n'agbanyeghị otu ọbụla anyị siri mejọọ gị, ka ị gbaghara anyị. Na-ayọ gị, ọjị a bụ ihe anyị ji wee na-anabata ndị nabatara anyị, si ka anyị tata ndụ na ahụike, ka anyị tata agamnihu, tata ịhụnanya, tata ịdị n'otu, tata agamnihu, ka ihe niile bụ ihe anyị niile chekwawara onwe anyị, ka ihe ahụ bụrụ ihe ga-erute anyị aka wee site ugbu a wee ruo mgbe ebighị ebi. Obi a na-ekwu nke ịnọ na Mbụba Amiri Autonomous Community, Ancient Kingdom, kemgbe 1911. So nga asụkwuru ọhịa bụ isi ọfịa, ihe mbụmbụ nke ịnọ n'obodo ndị Amiri. Udo dịrị unu. I mean, your words were very powerful. I shall walk for one. Onye chukwu walk for one. I walk for one way was of Igbo, and I knew ndị Igbo. I knew walk. So they are not trying by the grace of God at the hand of in Jesus' name. So, ladies and gentlemen, we are going to keep moving fast. At this time, we are going to welcome the chairman of this event, Machia, Biko, Sir Francis. This is Francis. Biko, let us recognize and respect. Okay. Biko, Koroni Aka. Ndị Igbo ekelele m unu. Ọnwụ na na-ama n'olu, ọ na-adịkwu na na-anụ ihe m na-ekwu. Ndị Abịa steeti nọ nakwa ebe a. Anambra ụlọ ezigbo oke o. Elee ebe ndị Enugu steeti nọ, ụlọ nakwa ebe a. Igbo steeti mụrụ m nọ, ụlọ ezigbo oke o.
ana m ekele unu n'ụzọ pụrụ iche. Biko aga m asị ọnụ unu buru ibu ma ntị unu ebukwala ibu. Onye ọbụla ṅaa ntị. Ihe anyị bịara taa bụ Igbo Day, njirimara ndị Igbo. Onye bịara n'ebe a kwesịrị ịdị na-ege ntị ka ọ ghọta ihe ekworo bịa, nwekwara ihe ọ ga-akọrọ ndị nọ n'ụlọ. Achọrọ m iji ohere a kelee ụmụ Igbo niile na ohere ọma unu nyere mụ ịbụ onye ga-ahazi ọnọdụ ndị Igbo nke afọ a. Dịka esi kọwaa, aha m bụ Nze Francis Chidozie Egbom, the chairman Igbo Organizing Committee for 2025. Anyị agbaala mgba, anyị alụọla ọgụ. Taa ụbọchị agha akara aka. And agha akara aka anaghị eri ngwọrọ. Unu lee anya na program of the day, enwere adreesị m dere ebe ahụ, mana anyị agaghị agụcha ya taa. Ọ wụnyela ya agụrụ, ọ kachakwa mkpa ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị ndị anyị ji eme mmemme a taa. Unu mana ọ dị na-awụ nne ewu na-eri ji, nwa ya na-ele ya anya n'ọnụ. Ọnwụ ya ka anyị jiri gbakọ ebe a sị ka anyị kpaa agwa dịka ndị Igbo, ka ụmụ Igbo hụ otu ndị Igbo si akpa agwa. Otu ihe gbara ọkpụrụkpụ wụ anyị wụ ndị na-aga mba ifo nri. O doro anyị anya na Igbo nwere omenala pụrụ iche nke anyị niile kwesịrị ịdị na-eme ihe na-aga eme anyị ma anyị na-eme omenala ndị Igbo, nke ka nke ikpe ezigbo agwa. Anyị bụ ụmụaka, ma ndị a mụrụ ebe a ma ndị a mụrụ n'ụlọ. Anyị na-ekwu okwu kọlcha anyị, ihe mbụ ụzọ ụtọ asụsụ Igbo. Anyị kwesịrị iji asụsụ anyị kpọrọ ihe. Anyị were asụsụ anyị kpọrọ ihe, anyị nwere ike na-asụ asụsụ a asụsụ ike. Nke abụọ, anyị nwere ọjị na-egosi ịdị n'otu nke ndị Igbo. Ọjị ịbịa n'ime ya, ọ gbara n'ibe n'ibe, mana iweta ya ọwụ otu ogbe ka ọwụ. Ihe jikọrọ ọjị ọnụ ịhụnanya, ọwụ ịhụnanya ha jikọrọ Igbo ọnụ. Ọwụ eziokwu na ndị politiks bịara kewaa, enwee steeti dị iche iche, mana anyị niile wụ ụmụ Igbo. Ya mere anyị na-ayị ụmụ Igbo niile na-asị onye ọbụla na-eme ihe ọ na-emewu nke ọma ya ejidesie ike. Onye aghakwara nwanne ya, onye na-aga ya chọwa nwanne ya. Onye mekwere nwanne ya ihe ọjọọ, maka na asụ abụlie ya elu ya gbaa gị n'ihu. Ebe anyị na-agaghị abụli asụ elu, ị kwesịghị ime nwanne gị ihe ọjọọ. Ị kwesịrị ịpụta gị ime nwanne gị ihe ọma. Onye hụ ụzọ ya kụziere nwanne ya. Anyị ekwesị nwa agụ anaghị efu na mba. Iche ji ọṅụ bịa mba ga-eji ọṅụ alọta. Ya mere dịka ndị Igbo, anyị ji ọṅụ bịa obodo Amerịka, anyị ji ọṅụ bịa North Carolina, anyị ga-ejikwa ọṅụ ala Igbo. Anyị na-asị biko onye jikọ ọjọọ ya aha ha ma jide nke ọma. N'ime ihe niile, anyị na-ekele ụnụ ndị niile bịara ebe a na-asị ụgwọ ọbụrụ jiri bịa, unu ga-eji ala ga-aka ya mma. Nke ka nke nwụrụ ụmụnne anyị dike nọ n'ụzọ ka ha bịaruo nke ọma. Unu chọzi ịhụ ihe ndị ọzọ anyị kpere, unu na-anya na broshu maọbụ na program, unu ga-ahụ adreesị niile anyị depụtara ebe a. Unu gụzie ya, unu ga-aghọta ihe anyị kwuru gbakọ ebe a. Ma n'ime ihe niile anyị na-asị ka ọ dịrị Igbo mma,
dịrị anyị North Carolina mma, dịrị anyị gbakọrọ ebe a mma, n'aha Chukwu Okike ndị elu na ndị ala ise. Ndewonu. Ojiri ya, ma ọ ji ya, ndewo. Biko kọrọ ya aka ahụ. We thank you very much. Ojiri otuzu etuzu, and o shizuru eshizu. That one again here, if you, that here to one again, can I talk a great deal only. We don't want that for him to share and say so. Okay, DJ Noah, we go call you something because we are waiting on the young people. I don't think they are quite ready. The young adult fashion parade. We're going to have the young adult fashion parade next. Parade, but they're not quite ready. So we're going to move to the next agenda on this list. We're going to welcome our beautiful sister, Njide Okafo, to Biko. Come and teach us this association. I hope I made a mistake. But association. Biko, Koroniaka, Biko, recognize Njide Okafo. Biko, my brother, I can one and also on the chair. The body is very long. Yeah, Igbo Day 2025. One of the things that when I don't start was to see Makiani na na-eme maka omenala. Na na-asị Igbo ọgbọgbọ na mama asụ Igbo. Actually, miss everybody never. You are all welcome. My name is Njide Okafo, and I am from Anambra State, from a town called Enugu. And the theme of this Igbo Day 2025 is because of our children and for our culture. So, and part of every Igbo culture is Igbo language. Anytime you see an Igbo man speaks his language, and he or she is very, very proud of his language. So today we want to exercise that right that we have as Igbo people to speak our language, to showcase that our children too knows how to speak our language. So we are going to bring out one person from Abia State, one person from Enugu State, one person from Anambra State, and one person from Igbo State. They are going to win prizes because we'll ask them questions in Igbo, and they are going to show us that their parents are actually teaching them the Igbo language, not just to dress up as an Igbo person. Because we all know that when you speak your language, people will identify who you are and where you're from. That is why the Igbo language is very, very important. Mwadalo no, umunu no no. Kita, umaka yegosi anyi haju ebulu, Igbo. Ngwa, tell us your name in Igbo. Afam Buchidera. I'm from Abia State. Unanolifoku. Afia Buchidera. Abia State. Can you tell us what Chidera means in English? Chidera, Chiedesigo. Chidera, Chiedesigo. What does it mean in English? God has written. God has written. What is so wonderful about the Igbos is that when they name a child, that child's name means something. It's either the name comes from the experience the parents had before they gave birth to that boy or that daughter, but sometimes too, maybe because the environment where they live, they excelled in that environment. That's why you hear such wonderful names. And now his name is Chidera. God has written. Anakukwa Keba. Tell us your name. Osinafiabu Chiziteram
Ifediora. Can you tell us what your name means in Igbo? My name means God sent me. Chizitaram in Igbo. In English, it means God sent me. And she knows what her name means. God has sent her to her parents' house to be a wonderful daughter, and that is what she is excelling today in. Tell us your name. What does that mean in English? Ada. Adanze means daughter of a king. And look at her. Doesn't she look beautiful like the daughter of a king that she is? Hey. Please, you need to repeat that again. They need to hear you. Can you please tell us what that means in English? Means God is king. Chibweze means God is king. Now we are going to go into a little bit of some questions and answers. You all are older. You are not like 1 to 5 or whatever. So let's begin with numbers. Can you tell me what 10 means in Igbo? 10. 10. Did you get it? Please, if they get it now, clap for them. Let them know that they got it. What does 5 mean in Igbo? Who is saying that? They're asking them questions. No. Did she get it? Please clap for her. What does 7 mean in Igbo? Oh yeah, give them expo again. It's what does 4 mean in Igbo? You know? Yeah. Okay, did she get it? Yes. Can you please clap for her? Now, I know that this, my young man here, is a chief in Igbo. So he's not going to answer all those 1, 2, 3, 4 questions. I think I'm in a bang. Oh, okay. What does motor car mean in Igbo? The car that you drive. You know? Say it again. Did you get it? Yes. Can you please clap for them? This is not easy. There are some things, even words that I know that even the adults don't even know. Because I'm going to ask somebody now. In the crowd, what does university mean in Igbo? Oh, Italia? In which one year you are calling Amahadu? In my 1 year you are calling Amahadu. Every year you are Marahadu. Now, another round, the second round. What is soap in Igbo? Soap, the soap that you use on Ncha. Did he get it? Yes. Did he get it? Yes, yes. Clap for him, please. What does cream? You know, after taking your bath, you rub a cream. What does it mean in Igbo? Did she get it? Clap for her, please. I'm going to ask you, Doctor of the King, right? I'm going to ask you. The wife of a king, or somebody's wife. How do you address the wife? What do you say? What is wife in Igbo? Okay? She said Lolo. Because first of all I said wife of a king. And she got it. And she rightly said Lolo. Can you please give it up for her? Now to our master in the house.
You know what 1,000 is? 1,000. Welcome home in. You added 0, 0, 0. Added 2 extra zeros. So the first one without the last one that you said. Very good. Did you get it? Because Otukukunari is 100,000. I said Otukuku Naira. Oh, sorry. Okay, said Naira. Okay, I thought you said Naira. And I was even, So he got it. Okay? Yes. So now we have come to the end of our competition. This is nothing compared to what our children should say or speaking or the way they should be speaking the Igbo language. Our children should be able to speak the Igbo language fluently because the mothers and the fathers, they speak it. But we are not doing what we should be doing fully. But I commend all the parents of these wonderful young ones here today. They have been doing so wonderfully well. Because our own children are our tomorrow and they are our heritage. So we need to speak Igbo to them. I question now so one and I question what I go for that we were anya weta bi or water. You will think that really anya or singing more. Why are you twitching your eyes? You know? Mana kita mbende na nna ya tabieli anya anya ma na ya akụ mana ụmụaka kita anyị kwesịrị ịdị na-asụrụ Igbo. So maka nwatakịrị ọbụla pụtara ebe a today ha ncha ga-win something ha ama nna just like that. So for every child that came out here today, and for You're all winners. A lot of people are marrying and for university. Thank you. No, you're at the right. Don't, no, your mic is the correct. Igbo Communication Minister. I'm not going to say anything to him. Ndewo. Thank you so much. Nobody ndewo no. Nkonye chilinya zero. Okay, why you going fashion show? Most of them no lose, but I near there. I may find it. Okay, the first person man introduce everything. Fedora. I'm Bomoya. You're doing good. Yeah. Good job. Good job. Stay right there.
Ndeuno, Afambu, Chizi Terem Efedora, Adum Onye Uke, Anambra State. Onye Uke na Anambra State. Uke na Anambra State. DJ Noah. Igbo, Kwem Solo! Ahambom Siso Maligo Jr. Abom Onion Mbano na Imo State. Thank you so much. All right, next. The conqueror, the champion, the lion is here. Zobu, Zobu, anybody. Abonye Umuwala na Imo State. Good job. Wow. Okay, next. No. I am Banana Imo State. Thank you. Igbo, ndewo. Afọ Gogo Chinyere. Abụ m onye Ezinifite, Nnewi South Local Government, area Anambra. Ndewo. Ndewo. Next. So this is fashion show. You guys have to walk. Show me. Have you seen my beautiful baby? Have you seen my tomato baby? Oh, baby, softly they cool me temper. Baby, the sugar. Everybody they wait. But then I know. It's a new man, my God. Let us put the money kill them all. I don't want to yeah.
Awabubu, Nava Ide Chuku. I am from Anambra State. Thank you. Relax. Ndewono Afambo Chinwe Ifedora Abu Onye Uke Anambra State. Okay. All right, we have everybody here. I think we're more people, but first in the final we couldn't wait for them. Okay. So right now, this is what we have, and they did fabulous. Thank you all so much. Okay. You know, so line up to take pictures. Let's do a video. You guys can show us maybe if you want to walk and do it. Show off what you're wearing. Show off what you're wearing. Show off what you're wearing. Don't hide in the back. Come together. Ladies and gentlemen, we are going to recognize our own brother, African King. African King is going to do a performance for us. Because let's recognize him and let's give him a round of applause. DJ, are you ready for the King? Did you go ready for the King? Ladies and gentlemen, our own brother, one from Bise, Imo State, Nigeria, African King himself, getting ready to give us a performance. All right, the King. Yeah, hold on DJ, Igbo Day Festival, are you guys ready tonight? I can't hear you, are you guys ready? Yo! Nobody's talking right now. I want to hear everybody say, we are ready. Are you guys ready? I don't think you guys ready. Yeah, DJ, give me volume. Shut up. I take you this one and they hold my shit. I don't wanna go by 12. I say put on my go hold my sister, brother. Hey, Peter desire. I get dealer with the whole market. I might dealer with the road nonsense. After dinner we dey go back and my brother say Peter desire. Answer trouble, answer talk. Answer trouble, answer talk. After trouble, they want start up, my brother. I rather roll my day. Answer trouble, answer talk. Answer trouble, answer talk. After trouble, they want start up, my brother. I rather roll my day. Alika, Sila, Ruta, Ruba, Sativa, Kila, Ruba, Alina, Alika, Sila, Ruta, Ruba, Sativa, Kila, Ruba, Alina. International Romancy, International Romancy, International Romancy, my brother say after you answer trouble, answer trouble, answer trouble, answer trouble.
After trouble, they want stand up. Answer trouble, answer trouble. Answer trouble, answer trouble. DJ, answer trouble, they want stand up, my brother. Oh my God. Yes! Next one. Turn it up, turn it up. Oh, no, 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 no. I live my life selling nobody. Every day I'm looking for money. Turn up for your enemies. Know the chicken from my territory. Wake up to the next morning. We know be magic if I get something. I be no shaker, ain't coming. Say you go feel up, ain't coming. I been on my life. Starting for my daily bread. Only Sabini go. Make it go very well. I been on my life. Starting for my daily bread. Only Sabini go. Make it go very well. Only Sabini go. Make it go very well. I will leave in at all. Steady and stay on key. I want to show for me my brain go wrong, my money go down. Now when you know I get, me I know they don't catch it. I've been on my life, from my daily bread. It's a daily go, it's a good look. I've been on my life. Daily bread, it's a daily bread. DJ! It's a daily bread. Make it do me very well. Next track! Afro King. Alright, this one go to my ladies. They want you on the other side. 1, 2, 3. My baby by I swear. I want to raise the baby. Friends go day. When morning no day. All my friends go go. My morning day. My close my way. Really way all day. Every day. African king. Making money every day, so I know. Every day. Making money every day, so I know. Every day. Making money every day, so I know. Every day. Look at me. In an Lamborghini. What you see? Everybody now me. This is North Carolina. This guy raised a lot of people here. Making money every day. Every day. Making money every day. Every day. Making money every day. Hey, Nana brother Castillo.
None. Ndị inyom Anambra na-apụta n'ụwa. Ụmụ ọmalịcha Anambra. Ndị ọmalịcha. Ndị asa. Ụmụ inyom Anambra. These people are too much here. When they win, go to see a down the check about this. Mr. Willie Hill. Hey, you guys don't block me, don't block me. Yo, come and stay on the same angle with me.
unu kwado akwado. Unu kwado akwado. Tinyezie ndị chek ọbara uru. Ọbara uru. Unu win go ọbara uru. Neno kwanza kafawele jebe. Elegant women. Tinelo megwu ka anyị gbapụ egwu a. Putando n'ụzọ. Babia, Adenu, Babia. Welcome. Now we Adenu. Yes. Babia. Now we are. Yo. Yes, sir. Now where you got your move? I said, now where you got your move? Your mom, man. Wow. How about you? Right. How about you? Yes, sir. Thank you. Win go back to the weekend. Win go. On the weekend, we're not going to mend your Bella.
Hey, this is it. I don't know women. We got this.
Yes, sir.
All right. Ọdún mi wọ́n yẹ ọ̀nà àwọn nàmà. Ẹlẹ́mú kò wọ́n state. Èkó nàmà. Enugu state. Wọ́n mú wọ́n yẹ Enugu state. Wọ́n náà àpàdé. Amaram ṣe. Wọ́n mú wọ́n yẹ Enugu state. You people have to actually really. Bring the roof down in order to surpass here Anambra and Imo State what they have done. So I am wishing you guys the best. Your baby,
I know send for back. I know send for back where you go take. How you doing? Right now. We are the world. Yes, sir. The question on when they don't observe them. Look, I captured them well. Yeah. How can that be a choice?
You're welcome. I was actually your guy. Yes, Kevin. I'm going to say, I might know when I'm here. I say your son is going to make a glass. Your son's the problem. So now we're going to Miami. Yeah. I will book. Yeah, that book will come. Yes, here you go. I will drink that one. Yes. Whichever one, I don't care. I guess we are. I can't see my sauce. One hour long here. What are you? No, all that talk I can't get. I got it already. What kind of wine is that? That's beautiful. Come on. It's not nice, man. Nice. No, it's not nice. It's not wine. The wine is you want to go? Yes. The winner of the dancing competition. Alright, in third place, it is Enugu State.
No. If anyone, we have to do it. We have to do it now. Yeah, let me call you back, please. Yeah, I'll call you back. I'm on the Check on with the All right, third place is Enugu State. I'm still at third place, Enugu State. I'm waiting for the check to arrive. The check is a $200 check. Enugu Nawaka. Enugu Nawaka. I book me see forever now. She will not harass. number 3. Third place. Third, 3. Yeah, third place. Second place. I don't want to hear anything wrong. Anambra State is second place. Biko Rolls-Royce, can you come out here, please? Anambra State, second place. Can Anambra come out? We made sure it wasn't partial. It wasn't partial. It was not partial. Anambra State, second place. First place. There's a criteria for that. There's a criteria. There's a criteria. They look at coordination, energy, legwork, a lot of things. So second place, Anambra State. First place, Islam!
Yeah, you're crazy.
are late. What you say? Can I go to live television? Yeah. Yeah, I want to be. You want to be on television? Yeah. Am I on? Say hello to everybody. You're on television now. Yeah, I'm on television. By Ozampu. I am going Ozampu television. Ozampu television. Yes. Is this dissect? Is this dissect? Yes. Okay, you guys just... What? That came from my school! Hey, I remember you guys. When you guys from my Good. Yeah. Henry.